Umuyo, Kekonume. On a bago yoza aguyon. Ive fun na drag, but can what if I get yendi cheer? Nega quamunti asking if I get yendi cheer. I broke on I be the liver. I will in Bass Abraham with them where Kenyan dichi. You got a good Mana Abraham, young man. Mana young one. I will go with Enjapokundichi. You got a good. Did you open Ganas Igbo? What can I bear? Very faithful. Go to Cabezio, who can do it. Emes Lamanya, come with them be equal. They want them gent. I will eventually why. If I need a name and I buy a new and supple adro. If any other go for my buy him along Kamenka. Uno Mandi Buen. I am a research. Workshop Tano, the brother, Nandi Antian, Yandia and Regalanya. Oh, Naka, maybe yes, baby. Can the Benganas? How happy to cook for young uncle. Dian. What can I say? There can go 1 or 2. Now you know, Congo, Kaina, Omo, you know, London, Omo, I know America. No man, a miss with you, Kaya drama. No man, a miss with Kaya drama, especially in the north. I have Hanon, New. I broke what's on there. Kaiwa Bukana in the UK, na Canada, nobody did cheat. Kaiba Takan Africa, Banya, near maybe China. On a batch of if a Nani, Ajubi. I will leave our line by the and every guy or bonana again to get a gun even new. Malonezio. Eku Wessi. Now, Bonnie Bokorobia, the worst thing get making a wow, Bonnie Jenny dinner William Mado. Coneno Nuria. I see Gamma when I want dinner William Mado, even Papa Choppy while Pagasil. You know, why I get you all my boy, man, and cover up William Mado gave up Acadia. Uno mazindande to realize na chundi wunye mmadu tabu zikwa ndi wa bose ndi brother na papa ndi nusigo kwa wany agwa ngini ife nwe kita bu ndi alumani hiara ndia na ndi mebiri ba anye DSS ofu aka lute egbe n'ozu aka niile ofu onye nwere ike ije dọta nsogbu nye family niile mo na amara ife onye akote ina eme dry fasting turn na fasting na kwa go sa igbu inakata ine na umunne gị no afa nwa bụ your problem. Especially in the Wajolano Tabo, no Muna in Dibina Congo. Congo Kinshasa. Arano Rugo Mubo no we won't. Arano no Carisri. Gay Hene Messi. Oh, why is it no Marukunetisa? One year born in our phone, na Facebook, Mobro, na Machagari, one you know what do you feel? No, I did. In a Facebook, no, who for the self, even one you did with. Nke why me porn on that way have anyhow. Makadosa achuka I na chu ego internet. Igbo asia na Igbo asiri. O nwa nke fele dị n'ọnụ. Orie nni ọgbanye n'ọkụ. Ihe niile ọ na-agbanye ya n'ọkụ. Today digukwu okwu ibere ya n'ọnụ. No respect. Nke gboro nwe ya nwoke enwekwuo mind. Nwoke bụ nwoke nwee mind. Na-achụ nwunye nwoke ibie. Na keko na digo gị na-agbasa ụkwụ nwaanyị nwunye nwoke ibe. If I go house work ibe uke tolo. If you need a tosase. Eba ka woke ansi raise family raise your generation ya. Iko bi jagori ya nwunye ya gwe ya ochokwo ka egbu onye egbu. Ụmụ nwaanyị ahụ egwe kwazie nku kita wee na eme ka o si dị fa mma. Ekwuyari ọnụ kama si divorce wa. Egwu ada atụzi onye ọbụla kita anụ. Na ọnọzi na be dia is nothing again. Obu na ndị kita ga na-eme ụmụazị fa mụtara gịnị ka fa ga-eme ọbụcha na abụta everyday na-asị gị omenala asịkwa na omenala asịrọ nke asịrị na nke asịrọ nna let's deal with the main issues anyị na-enwe and ọ bụrụ na anyị chọrọ ka ba anyị chịkọ ọnụ anyị ga-ebido na family kedu ndị na-uphold the family values ọ bụrụ na ọ bụrụ ụmụ nwaanyị na ihe ụmụ nwaanyị anyị na-ezuzugharị kịta ịpụta na Facebook gwafe eziokwu fancha ababa bunch of never do wells onwere nke nọ na be di na frustration jiva aka onwe nke ga-ekwu okwu dịka ife nwa mmadụ na-ekwu dịka onye ṅụrụ mmiri ala na-ekwu elisi
ị ga-akọ obi nwoke na-anụghị anụ igwu ekwene ha n'iru ụmụ nwaanyị, nwoke na-anụghị anụ ike obi kpọrịa polisi, ekwe gbapụ n'ụlọ nwanyị chụpụ di gị n'ụlọ. Nne gị obiri ụdị ndụ a? Ebe ka na-amụta rọbish ya, ife na-amụtasị n'ịntanetị. Ịma na onwere ife a na-akpọ ndụ anya udo. Ụnụ ama na ụnụ nwa bụ ndị ji ezinụlọ, na ọ bụrụ nwoke nwe ezinụlọ na nwaanyị etu isi chọọ ka ọ dị ka ọ ga-adị. That's why every day na-afọ obituary gone to rest in peace, gone to glory. Ogbe bụ glory nwa. Nwoke dị ka ọkịta ka ọ na-akụkọta 1 or 2 ka ọ wee bụrụ mmadụ, ise ndị agha to ebe ni edegharị ya rest in peace. Nwoke ahụ enwe ezumike ebe ọ nọ. Nwoke ya atagide ahụfụ kwunigide, nwoke ibi ya ukwu nọ nke a na-aka ekpomekpo. Ọ gakere ụlọ ya abalogo na idalụ wee ha asụ nwoke ibe gbusasị ya trejọ ya ife nwoke ji dị ebube ebe o ji ezulu ike. Ofu ife na-enye ya joy na ndụ a maka ego adịghị enye joy, ego na-ebukwu stress. Ofu ife na-agwụ ike o ji ezu ike. Alịla egbue m. Ofu ife na-agwụ ike anyị ji ezu ike nke nwoke ibe gị debelụ ije ebe a busasị anya. O mebiri nke mmadụ nke ya ma adịkwa, ọ ga na-ege m ntị. Onye mebiri nke mmadụ nke ya ma adị, mmebi ga-adị n'ụzọ gị ebe ọ bụ na ọkalụgo obi ka imebie nke mmadụ. Anyị si ebe a muvu anyị ejebesi ọrụ oyibo, nwoke a na-akwụnị na-achụ ego gidi ọgbazi na bie maazị ya na-eme useless anụmanụ nwụrụ anwụ na-achọghị just je na-etinye aka na be nwunye be nwoke ibie. Gị bụ nwaanyị ike obi, gị bụ nne iche ịma ma divorce is nothing to you. Ekwugharị ọnụ the way they are treating you. Kedu ka esi etriti gị? Be nne gị o nwere ike o nwere ọrụ gbanịta nwuru be nna gị, nwoke abịa gwụrụ ego debe gị n'ụlọ, ị na-emegheri. Some of you bụ nwoke ewepụtara ego ya send ya gị skuul, nwoke ewepụtara ego ticha gị wee dị ka mmadụ taa ịpụtazie na-abọ ike filu onwekwa onye ibu, enwere onye ibu. Anyị amanyekwana ụnụ that chance because ụnụ ya gwarakwa rọbish a pasị ya eto ụmụazị ụnụ na mụ echiri na ịbata n'ala Igbo kịta single mother si echi enu naanị ọ bụ ife anyị chọrọ. Nke abalụ mba be di ya a na-agwa okwu anyhow, nke abakwalụ mba a na-agwa okwu anyhow.